Ọhaneze ndị Igbo, ekenekwa m. Na-abịakwana m ka nsi abịa ọzọ. Ihe a bụ video m Fada Joe Nwebe. Amarọ m onye ya na Fada Joe Nwebe na-aba mba. I just don't know. Bikonu, bikonu, dododo, ọ nwere ndị ma Bishop Fada Joe Nwebe, ka ejeje yọwanụ bishọp ka bishọp gwu ya okwu, ka ejeje yọwa bishọp ka bishọp gwu ya okwu, because na ihe anụ na-abazi ihe ụmụazị. Ọ dịzịa ka ebe nwaanyị na nwaanyị na-akọ ọnụ. Ịmago ụdị ọkọmọnụ ụmụ nwaanyị na ụmụazị na-awakashi gị ụmụ ihe a. It is becoming so ihe dị ya, eh? So nne na asị na the thing ọ na-adịzi ka ihe ụmụazị nọ everyday. Fada, fada anaghị agagharị. So biko nụ, biko, ndị be anyị, onye mmalụ Fada Joe Nwebe si kpọọ ya, because ya bụ former teacher JPAC. Unu makwanụ JPAC, unu eje kpọọ ya, sị biko nya gwa teacher ya, because na the reason ji wee na-ekwu ihe is that na okwu anụnwa na onwe ebe ya ekwugide, kwugide, kwugide nke a ji bụrụ mmadụ. Somebody may, Evangelist Ebuka may decide to react, si ya na anya na ọlụ onwe should stop mentioning his name. Ị makwa na everyday ọ na-eme video about this man. Ọ bụrụkwa gị ichefuo na nwoke ma nwere ụmụ, nwoke ma nwere ụmụ nwanne, nwa mmadụ ka ọ bụ. You can't be using your influence. Makwa you don't know the damages you are causing for people, the followers of this young man. Ndị ezi akpọrọ ya fake, ọzọ ndị ụlọ na-akpọ ya fake na na-aghọta. So this thing is becoming more like everyday gịnị gịnị, notice me agenda. Like I keep saying, na-ekpele nụ Fada Joe Nwebe ekpele o. Fada Joe Nwebe si na-ekpele ya ekpere ubi awụọ ya chain one day. Na-ekpele, na-ekpele, na-etinye ya na-ekpele always, and don't even forget to pray for Ebuka Obi too, ka Chukwu nna just nye ya hold ya on ka ọ gaa eme na statement ọ abụọ mee like this na the thing ebido trend, because at the end of the day, people will not see all these things na-eme. That is the truth. People will not see these things na-eme. They will not be focusing on, "Eh, why did you reply? You should have kept quiet." Cheche mana ndị ahụ na-asị gị "You should have kept quiet," ndị ahụ asị ya "You should have kept quiet" are the one telling him now, "Eh, why didn't you talk? Why this your bloggers? Why didn't you caution them? This your silence shows that you are the one sending them. You are the one sending them. Caution them." Kwe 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 kwe. Ọ bịazi bịa kwuo okwu na asị ya, "Why did you talk?" So his life, he's in the middle of his silence is a problem, his reply is a problem. So is it not better na akpọ Fada Joe Nwebe bishọp ọ nọ under? So ndị bishọp, ọ gịnịzi? Fada ọkaliziri bishọp ike. Is it not a time anyị asị Fada Joe Nwebe nna ozugo? Please, anyị enwelele mmadụ one ma ọ na-anụlụ okwu, asị ya ya ozugo. Fada Joe Nwebe, enough of this thing. Hapụ this young man aka ka ọ nọọlụ onwe ya, ka ọ ṅụọ mmiri tọgbọ iko. Emere everyday ofu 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 okwu egbe, ofu okwu echi ọ na-eyizi ihe ụmụazị. I'm no longer comfortable with it. It is high time akpọ spade a spade. Fada Joe Nwebe, enough is enough, enough is enough. Anụ anụ emere mere mere ịchakwa. Yes, amago, you have proven your point, you have made your claims, you have said everything you need to say, mana repetition of words, pointing finger as if na ọsọsọ gị bụ only reverend father nọ n'ala Igbo anyị, it is very ungodly and it is very unfair. In as Holy Spirit lives in, Holy Spirit doesn't make people to talk too much. Holy Spirit doesn't make people to talk too much. If the Spirit of God is in you, it will caution you and make you not to say some things and keep you coordinated. Holy Spirit will, to the extent that Holy Spirit can tell you clothes to wear, can tell you clothes to wear. He says he do not come in your own power, but please join Nwebe, ozugo, ozuwe now. His followers should talk to him, because na the more na-ekwu ihe ka the more the thing na-escalate, the more na-alafu ndị mmadụ kwesịrị ịbata na chọọchị, unu na-alafuzi ha. Can you people not thinking of the souls that this thing is damaging? The souls this saga is this contact is damaging enough. Ọ dịgo too much. So biko nụ, ka ọ dịkwa na ekwuchakwa m. Let the battle go on so that men will keep record. The memory of the men of this generation is short. If I come in my own power, may I be defeated. If I send myself, may I be defeated. But if God has sent me, victory will definitely be mine. Amen. And that is it. There is no apology. Anaghị eme nwa n'iru ọgụ, anaghị eme nwa fada nwere nke obere. Onye na-eme ka nwaanyị adịghị echi fada. It's not tolerable for you. Ọgụ daa, emere expect na ị ga-akọ ọkụ egbe elu odugoro elu chaka buru pụta n'iru ọgụ gbawa egbe. Ọ bụrụ a time for you to practice. Diplomacy, because ndị gị na ha na-eme ihe adịghị diplomatic. Ha na-agba gị straight to your head to scatter you. Ha na-agwa gị that na onweghị ihe ịbụ, and they are making their campaign, and ịgba nkịtị, ọ bụrụ eziokwu, maka na onye gbara nkịtị bụ onye kwere ekwe n'ụkpọba anyị. Ọ gbara nkịtị kwere ekwe. And we say, "No, it is not true. What I'm saying is lie." Isi na ihe a na-ekwu abụrụ eziokwu, kwube nke gị ka m kwube nke m, ka anyị mara onye Chineke ga-eteki side. Ọ ji ụnụ ka nọ. Chineke adịrọzi ndụ gụọ na anyị further advice ka o mechie ọnụ in the face of this thing. Ọ ka gịnị mee? God has always been a God of battle. David, Goliath came and insulted the whole army of Israel. Just like this young man is insulting the whole priest, insulting everybody. But ọ na-ekwu ya na free kwukata ya until one day okwu ya, David nụ ya. David bụ the smallest of all, but God empowered him. Ọ David asị hapụkwa ya, ha ga-edetukwa gị, ha ga-blackmail kwa gị. You cannot fight war, you get scars. David enwere any scars. Agha David ka anyị na-ebu. Am I communicating now? Yes, sir. David nụrụ ọgụ selense, nụchaa ya, nata tụrụ ugo. Even when he suffered disappointment in First Samuel 30, even in verse 17, God said, "Overtake the enemy and recover all." He still pursued them, he still overtook them, he said, "Recover all." If God is for us, no one can be against us. Amen. Nweghị anybody nwere right to use his mouth to castigate the Lord's anointed. No mama ya dunyere dị eche fada, no mama ya. Hey, Jesus, onye na-ekwu dị okwu a, ndị Muslim ekwubeghị ya, native doctors ekwubeghị ya, ndị occult enwekwana what it takes. Ọ onye kpọrọ onwe ya a believer that see vision, iwe ya maa na onye ọbụla Chineke kpọrọ kpọrọ for a purpose. Iwe ya marọ na onye ọbụla echiri fada, as far as ọ na-ekunite igba na-ete ya mmanụ, na ekwensu ya assign go kingdom ga bring ya down. Onwezie ka ekwensu si rie. Kingdom of darkness have been bringing people down and they will continue to bring people down. It does not mean that it is their mother that called them. After all, when ndị Chineke kpọrọ na Bible and they still failed, but the grace of God enabled them to succeed. Si ha blackmail, si ejizi na njọ were eyi unu egwu. Accuser of the brethren have been thrown down. There's nothing they can do. Etu a ntị gwa gị ka ọ dị. And ndị na-atụ egwu, o nwere some of my classmates hụrụ m n'anya o. Egwu na egwu atụzi n'ụlọ njesi ọgụ mma abata. And after nke a, nke bụ ọgụ ewee bido, nke a bụ n'ihe eji amụ amụ ihe aka ya ekwu aka ya fight gọọmenti aka na-amụ amụ aka mụ nwata 10 years. And when I grow up, Chineke ka ya eyuzu m, ha ga na-ekwu ka ha si ndị ekwu na-ekwu na ekwu na ọ ga-anwụ mma ekwu, because that is from where my calling come. If they follow m right from time, you will know na onye ọbụla Chineke kpọrọ n'onwe ihe o ji kpụ ya. Nke agha nke a bụ just nke eji amụ agha, etu esi ebu agha. They don't have experience. I don't have what it takes to combat this huge army. Ịnụkwa na huge army, ndị ụka Ebuka Obi wu huge army, but God is greater than all of them. Our Lady will display her royal military marshal. Nna anyị ọsọ ga-agba ka ijele ụna ama na ife a na-eme abụrọ niile etu a ka ọ ga-esi dị, so that next time onye ụkọchukwu gwa gị ife, ị nọrọ ebe a sị gị nọrọ, because those are the ones that God have chosen to lead us. So I pray that God will give us the strength to stand strong, and pray for me, pray for priest, pray for every priest that is being blackmailed, pray for every priest that they will attack in this season. Yes, ịgba nkịtị were ihere ma egwu nakpuo, eburuzie bịa zọgbuo gị azọgbuo ofu mbọchị ikudo ụra, pillow ya amazizi ebe ọ dị. So I pray that God will bless us, sanctify us, and encourage everyone to book mass and pray for all of us. May God bless you, the Father, Son, and Holy Spirit. Amen. Thank you, and God bless you.